mmili adatata ijele onye nwe egwu na-egwu isi mmili adatata nna ọwa isi mmili adatata mazi na ijele nọ n'ọgbọ isi mmili adatata I hear you. What? Special dedication to Mr. and Mrs. Mako Chukwu. Ekene dili ijele nwanyị Mako ezi nwanyị na-agwa tezi n'ifite. Ijele Chioma. Osita. Mako Chukwu. Egwu! Ijele nwanyị. No boy. Itale kwa Mako. Anambra gadie. Asino ya chotale nwa chotale ezigbo ife Mako ngwa de wolu. Me like this. Italo na kwaze dalo. Alaji Bello na eri ego n'isi Mako Chukwu e. Valentine ma epologi. Isi mmili adatata ijele onye nwe egwu na-ekwu aka na-eti nkwa onye kwuelu ezu na nka masị Michael n'igadele m ajibijek nne m ezi nwanne m n'igadele m ife njibi ụwa ka nne emekwanụ akala ka m si na chi na mmili adị enwe ilo n'ụwa ifolo mmili ada wilo isi mmili adatata Nwachukwu mmili nụrụ ala na ijele onye nwe egwu ekene onye bọọlụ mmili na adatata ijele boje mbe wilo achi ihe jibi ụwa ka nne menenu adatata ifolo 1 million adatata ijele onye nwe ego na-ekwukwa kama ya ga-eri anyị n'ụwa ya se n'enu mmili maka mmili ada egwu ilo ekene dịla eze nwanyị mmili nne ma ọgọdalụwe na nwa gị kwụ n'ọgbọ nwa mmili n'ọda egwu ilo eze nwanyị mmili dalụ nne gị na-ekene Igiri ga bo ranji be kene na 1 million jele kene Igiri ga bo ranji bia ka ngwegi 1 million no bo Igiri ga bo roma o Ichego nese mu kene yo Aga na million de wilo Igiri ga bo roma Nena kuna la tugo na nyoba Umunya Okwi gwalem na 309 Akabal mulu lo tata Ijale Bitalive Ijale na nowo Alaji Bello Asina million de wilo Ijele onye nwe gwozo bulu ka m si eje mba Adu nkenke nyi na chi egwu enye ọsọ Nwa nwanede Nne na Alaji Bello nọ n'ụgbọ Nwanede nne m Ọnwụ nne m uwe gbuo gị Nne m jebe nke ọma Ọnwụ nne m Ọgbọ nwanede nne m Nne m n'ihi edele m Watu wasana wanedega bulili nnem Wakana datata Nnem no salama fuma Semu wame ujebe tuko wano uwe wayano